these particular bros in my street. My mom wasn't always there because she had to work. So this particular bros on the street. Onye anyị na-ahụ na street oge niile ọ na-enyekarị m ohere ọbụla m chọrọ. O wuri ka maka nne m na-anọkarị n'ụlọ. Ọ dị ka nna anyị ukwu n'ụlọ. Mgbe ahụ onye na-elekọta anyị niile n'ụlọ anyị ọ ga-akụ m ihe n'obere ihe ọbụla mere ya kọọ m ihe. So mgbe m na-etolite m nwere ike ama na ya bịa mara m ahụ m ga-agba bọọlụ akọọ m ihe ọbụla mere akọọ m ihe ṅụọ mmiri akọọ m ihe ọbụla mere akọọ m ihe ya bụ ihe m gabeghị dịka nwatakịrị mere m dịka emekpara m ahụ mgbe m dị obere maka na ọtụtụ ihe niile gara aga wụ ọtụtụ ndị di nwunye m mụrụ mgbe mma m batara hụ ka akọrọ m ihe mma m abatasị bịa gwazie ya sị ya akụkwala nwa ihe mana maka na ọ kụzi m ihe maka na ntị m na mma m batara kwụsị ya fọrọ m ịkụ m ihe ọ na-akụzi m ihe ka ahụ akụkọ nwere onwe nwere maka na ọ na-akụzi m ihe mgbe a bachara ya mba na ya akụzile m ihe ya wụ akụkọ nwere onwe m. My name is Kamal, aka Baby Boy the Beat Sorcerer, and that is my freedom story.